Otu kọmitii mmadụ 15 ga-ahụ maka udo ka ehibegoro iji wee fụ na ewechiatara udo na agamniru tọrọ atọ n'obodo Mbaukwu dị na kansụl Ọka South. Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ n'obu gọọmenti wetara akọ na ndị otu kọmitii ahụ bụ ndị esi n'ogbe 5 dị iche iche merubere obodo Mbaukwu wee họtasịa ma bụrụkwa ndị edu n'iyi ọrụ na ụlọ ọrụ osote aka na-achị steeti a dị n'Ọka nụrụ ya bụ akọ n'ozuzu oke. Oge ọ na-ewube ya bụ otu kọmitii ka osote aka na-achị steeti a bụ dọkịta Ibezim kelere ndị otu ahụ maka iwepụta onwe ha ijere obodo ozi ma kpọkuo ha ka ha gbaa mbọ ịhụ na ha rụrụ ọrụ ha otu o si kwesị maka udo, ọganihu nakwa otuto nke obodo. Dọkịta Ibezim gwakwaziri otu kọmitii ahụ ka ha jiri ikpe nkwụmọtọ wee rụọ ọrụ ha ma werekwazịa ohere ahụ e nyere ha gbaa mbọ ịhụ na ha tụnyere ụtụ ha maka iweta udo tọrọ atọ. N'ozi nnabata ya ka onye ji ọkwa onyeisi oche nke otu kọmitii ahụ bụ ọkaiwu Ọbadia Ọkpala kenere osote aka na-achị steeti a ya nakwa ndị obodo niile maka ịhafenye ha nnukwu ọrụ ahụ n'aka ma kwe nkwa na ha ga-eji obi ha niile rụọ ọrụ dịka iwu siri kwue ya nakwa maka ọganihu nke obodo ha.